N'ezie aṅụrị bụ nke onye ahụ onye na-eso ndụmọdụ ndị ajọ omume, onye anaghị eguzo n'ụzọ ndị mmehie ma ọ bụ sonye n'otu ndị na-akwa emo, kama iwu nke dị nwenu na-eme ọ na-atụgharị ya n'obi ehihie n'anyasị. Aṅụrị dịrị onye tụkwasịrị obi na dị nwenu. Yes, Lord. Ọ dị ka osisi akụnyere n'ebe mmiri si ehudata, nke na-amịta mkpụrụ n'oge ya, akwụkwọ ya agaghị agbụchasị, ihe niile ọ na-eme na-aga n'ihu, ihe niile ọ na-eme na-aga n'ihu. Ọ dịghị etu ha maka ndị ajọ omume, ikuku ga-ebusasị ha dịka o si ebusasị afịfịa ntụ ọka, dịka o si ebusasị afịfịa ntụ ọka. Dị nwenu na-echegide ụzọ ndị ezi omume, mana nke ndị ajọ omume na-eduba na mbibi, mana nke ndị ajọ omume na-eduba na mbibi. Aṅụrị tụkwasịrị obi na dị nwere ga-enwe nchekwaba, ọ ga-enwe aga